Igbo mụrụ nze m ọzọ, ahịa ọhụrụ na-abụ uderegharị, mana nkọwa pụtara asịrị na ihe ọma adịghị adị oge niile, maka na ọ bụghị okporo ụzọ na-eji aka ya asị na ya dị mma, kama ọ bụ ndị na-aga na ya. Azụmahịa bụ otu n'ime ihe mere Igbo ji wee dị ebube, maka na nke bụ eziokwu bụ na ọ bụ ụbọchị onye na-eru umeju anụ ji abịa ahịa ka eji ama ndị eze nkwụ. Akọwa ruo ege ruo, maka na dinta jebe nta hapụ egbe ya, ọ dịka o jebere egwu ọnwa. Sky Boss nke T-Money nọ n'onye isi ya bụ ndị eji iziga ego na mba ụwa dị iche iche were mara: mba Amerịka, Canada, Germany, Italy, Mexico, Spain nakwa mba ndị ọzọ dị n'ụwa gbaa gburugburu. Ọ bụghị naanị ebe ahụ, maka na nwata zute obejiri, ọ dị ya ka ya zute ndị mmụọ n'ụzọ. Na Sky Boss, a ga-agbanwere gị ego mba ụwa ọbụla ị chọrọ, natara gị ego n'obodo ọbụla dị n'ụwa gbaa gburugburu, ma nye gị ya n'ọnụ ego ala ahụ. Maka ndị nọ na Mexico, Sky Boss nọ mba ahụ iji gboro gị mkpa ịnata ego na iziga ego n'akụkụ ụwa gbaa gburugburu. Ọ dị mma igosi nwata oke ala tupu asị ya kọba ọrụ. Isi ụlọ ọrụ Sky Boss dị na Polanco, ebe ngalaba ha dị n'Izapalapa na Mexico. Adịghị anọ n'ụlọ ebute ozu ọdụm, ya bụ kpọtụrụ Sky Boss n'akara igwe okwu ndị a ji n'onyonyo a. Igbo bụ Igbo, mmadụ anaghị ahụcha ụzọ ma bụ ọhịa, maka na onye jere mba rie elu jere mba abụọ. Igbo bụ Igbo.